We forget ka some Nigerians si complain maka airline ticket, forgetting na ọkwa business fakafa na-eme and ya kwa na ngwafa ego one fa ga-etinye na their own price of business. Ama m nunu chetara oge very dark man na drag our brother Obi Road concern price issue. A lot of us pụtara na social media na-ekwu na ya na-agwa mmadụ etu o si wee nyela afịa, mana today ị na-complain kịta na ndị airline tile ego na their ticket. Do you understand what I'm saying? Onye a ka ọ ya pụtara na m agwa unu na ife ọbụla jọrọ njọ ife dịkwana mmadụ mma na onye ọbụla tara amụ ibili ji ibi ụgwọ iji na because of na onye a bụ nwanne gị si akpatụkwana ya aka si criticize na ya, mana ị na-achọ a better society, ị chọrọ good government, ị chọrọ a conducive country ga-adị onye ọbụla alụ mma. Mana onwe ka nwanne gị si mee ife arịrọ mma esisi ejekwa n'ebe ọ nọ. Do you understand what I'm saying? Na ị na-complain maka gịnị? Ticket. Do you understand? So if that in nwere puro right ịbịa sị ndị airline na ego na akapa ga-ana na fa suppose to put the price. Ọ bụ na ya afford nwere ya baa moto na ebe ị chọrọ ịna a na-apụgodogo demand ya 20 million kwụọ fanya because ị chọrọ better society, because ị chọrọ better society man na-eme ife selective criticism. I don't know if you get my point. After video very dark man, I just laugh. Do you understand me? Because ya bụ some of unu pụta na social media na-ekwu okwu na-enye ife na-aka anya amụ a na-atọ m, mana mpụta na-ajụ akwa ndị anụnwa na-ekwudo okwu na facho better country dị ife, akwa ndị a na-ekwu okwu na facho better society dị ife, slapụ onye ọbụla mind ya business ye, ị suppose igwe onye a ka ọ ga-esi mee business ye. Mana today ị nọ here na complain kịta na APs na United Airline ma ọ bụ Enugu Air na correct 500,000. Abi you don't suppose you complain, you don't suppose you complain because these individuals, they are also doing their business. Kedafia bụ the Minister of Aviation bụ Kayamu ka onye bafia apụtakwukwuo that na ha nwa bụ gọọmenti enwere the power to regulate. Do you understand what I'm saying? So let us face it the way it is, because you talk too much, it means that you're not try to bring their business down. Is it not so? I could if I get on this country. Agwala m unu onye ọbụla tara amụ ibili ji ibi ụgwọ. It's just a matter of time. Oge sutu onye ihu sutu onye azụ. If you like mbọsọ ọbụla ifuru eziokwu gbaba ya n'okirikiri ikwupụkwana ya ga-emesịa.